them they look yo. All eyes for me like a Tupac yo. I give them Balenciaga, Richard Mille, I too bad yo. I know they for your chit chat yo. Carry your matter they go TikTok yo. My gentle days on go. I know they look back yo. Commando, when I land, there you go see commando. I don't land, there you go see commando. When we land, there you go see commando. We don't land, I go. I do not go down the back on the details and about this, no. At your neck, Isaac at your neck. Maka nnukwu Chineke na-akwanye n'ahụ mmadụ maka ọrụ ọgbara n'elu ọ bụ maka ibugo n'ọkwa ọzọ dịka omenala anyị si were dị nke Ifeanyị na Tochukwu Adione na Nonso na Chimdenu nwere ọnwụ ndị ọzọ ka a na-ebugo na nnukwu ọkwa dịka omenala Igbo si were dị ọzọ bụ nnukwu ihe ka ọ bụ ọgbakọ ebe a ọkwa a na-ebuga n'ụbọchị taata a na-ebuga ya na n'usoro nke ụka bụrụ nke ndị na-ekpere arụsị bụrụ nke ndị na-efe chi ọzọ ndị na-echi ọzọ taata ndị na-efe chi dị ndụ Chukwu Nna Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ anyị ji obi nnukwu ahụ wee na-eche ezinụlọ a n'iru Chukwu ka ọ bụ site na Isaac na nwunye ya ka esi wee kpọlite ụmụ ya ndị a anyị na-ekele Chineke maka ihe ọma niile o ji wee chọọ ha mma kamgbe o wubere ezinụlọ na-arụ mkpụrụ alụ gara aga wee na-ekwaza ihe ọma o ji wee chọọ Tochukwu na ezinụlọ ya Ifeanyị na ezinụlọ ya mma na ụmụnna ha niile na ndị enyi ndị ikwu na ibe ndị ụmụnna ndị ụbana na ndị nze na ọzọ ndị a niile ka anyị na-agọrọ Chineke na-enye Chukwu ekene maka ihe o nyere mmadụ ji enwe ọṅụ mmadụ ji ebi ndụ otuto niile dịrị ya bido ugbu a ruo mgbe ebibi site na Kristi onye nwe anyị. Ihe ndị ọzọ anyị ga-esite ka anyị na-eje n'aka Chukwu. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngozi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Dịkwazịrị mmụọ gị. Iji kwadozi onwe anyị nke maka nnukwu emume ome ya dị nsọ a na-anọ n'ime ya wee gozie ụmụ anyị ụmụnne anyị gozikwazị akara ọkwa anụma eji esi na ọzọ gozikwazị ihe na-aga eme ebe a n'ụbọchị tata ka anyị kweta na anyị eme ya na site n'ikwupụta njọ anyị. Onye nwe anyị mee ebere ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara anyị njọ wee duru anyị na ndụ ebe ebe. Amen. Glory be to God in the highest. Hallelujah. Everybody shout hallelujah. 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 Nna nke ịhụnanya site na amara nke izoro ka mmiri n'ebe ndị nke gị nọ i mere ka ọnụọgụgụ ndị kwerenụ na gị bawanye. Biko lekwasị ezinụlọ Isaac Adione na ezinụlọ Ifeanyị Chukwu Adione Tochukwu Adione ndị na-ebugo n'ọkwa nze na ọzọ dịka omenala anyị si were n'ụbọchị tata. Lekwasị ha anya ikwuaza ndị nke gị amụworo ọzọ site na baptizim ndụ anwụ anwụ site na Kristi onye nwe anyị. Amen. Ihe ọ bụ nke mbụ ihe ọzọ wetara n'akwụkwọ Ọrụ Ndị Ozi
Mgbe ha hụrụ na Pita na Jọn na-ekwusi okwu ike na-atụghị egwu ọbụla, chọpụtakwa na ha bụ ndị na-amaghị akwụkwọ, ndị mmadụ nkịtị, ihe a juru ha anya, ma ha ghọtara n'otu oge ahụ na ha na Jesu anọọla. Ma ebe ha hụrụ na nwoke ahụ emere ka ụkwụ ya dị mma, ka o guzoro n'akụkụ Pita na Jọn, ihere ekweghị ha ekpe ihe ọbụla kpegide ndị ozi ahụ. Mgbe ha gwara ndị ozi ahụ ka ha pụọ n'ezi, ha gbarịtara izu n'etiti onwe ha sị, gịnị ka anyị ga-eme ndị a? Onye ọbụla bi na Jerusalem anụla na Chineke arụrụ ọrụ ịtụnanya dị otu a site n'aka ha. Ihe ọgụ nke a si n'oziọma dị asọ nke Mak dere. Mgbe Jesu si n'ọnwụ bilite n'isi ụtụtụ nke ụbọchị mbụ nke izu ụka, o buru ụzọ gosi onwe ya Meri onye Magdala. Ka e mechara, o gosikwara onwe ya ndị na-eso ụzọ ya mmadụ 11 ka ha nọ n'oche nri. Ọ tara ha ụta maka ekweghị ekwe na mkpuchi obi ha, n'ihi na ha ekwetaghị ihe ndị hụrụ ya mgbe o bilitere n'ọnwụ kọrọ ha. Ọ gwara ha sị, gaanụ n'ụwa niile, kwusaaranụ ihe niile e kere eke ozi ọma. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị Kristi. Ka anyị site n'ozi ọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ anyị. Amen. Mana na progress ha si n'afa Jesu na-akpọ n'afa Jesu ndị mmadụ na-eso ha, ka anyị dọọ ha aka na ntị, unu na-ezi ozi ọma ziri unu ga, mana unu na-ezi ya n'afọ onye. Maka na afa Jesu a na ka Jesu bịara, once ya ọ na ị na-eme idebere Jesu n'akụkụ, you are bound to fail. Of Jesus, whatever you do on earth now, as far as Jesus has died, and you remove Jesus, you will fail, whether you believe it or not. But I know the Peter no more the fight was against him. They toiled all through the night, they got nothing. Until Jesus said it. So not the no book. Onyaka, once we fail to connect Jesus, I by the chain of also, Blossom, Kitinaya man. And a mother look also man do take the seat of Blossom. When I got the enemy, don't you know the enemy? If you check out 5 you do no Gumba, and I just saw on there, who are only poor, good or the car, no way you see. Ebonyi Zeno, na Mankata, ndị mmụọ ọjọọ baka na ha ịgọghepụ ha kama na onye akarị ha. Ihe niile na-abụ a tradition God gave us Igbo people. Apụtaza na oge taa na-ejizi eme odogwu. The concept of ọsọ and odogwu. Ha batara in those days because of ekwesị were wee na n'Igbo culture. Igbo akwụkwọ n'anya igwe obodo oyibo ndị ọcha nụ ha na-enye taịtụl ọzọ, they will do what? I know mgbanwe Justice Ọnọ never former Chief Judge Anambra State in Dom, but I know mgbe promotion ya hangi, he came back meet ndị ọzọ ma na-achịrị ọzọ ga-agwa na taịtụl a ga-egbochiri ya ebe a ga-eje ya n'ihi ka enyi ya banye uwe natarachi ọzọ ọkwa wee mee gị. Because now, both abroad and here, the other title is regarded as an honor with consent. God I want to have any Opolo do Opolo ye boyo. Oka fe ye boyo. Oka suku, then will echo. Kapatara boche. Polo so numo lego ni cho. So all the man I got there. It is not just ordinary honor. Put on a plaza. On a connection with the spirit. Not the man I got. So yet you can just only a look at my car. You man not found now by any other form of Okamaka. No, honor any new, they don't know more than a new. Man, I can't more the panay. Macano, the Balabu American. God. Mgbe ochie ndị be anyị na-echie ndị nna nna anyị na-echie ha connected ya na chi ha na-efe mgbe anwa
na onye na-echi ọzọ aka na-ete anya na paganism maka na Chukwu amaara gịnị mgbe ahụ akpata asị na onye ọnwụ na-echibeghị ọzọ na ọsa gị ile ọma mbụpụcha eme gịnị ebepụcha ha lacha a na-eme gịnị jigbu ebi maka na Chukwu adịnala. O nwechakwa ndị chi ya mgbe ahụ mee misteki ya afoto ha ndị mmụọ dọrọ ha na mmụọ maka na ha kwunyere ọnụ ha riere. I saw one na eji m anya ụmụazị fụrụ nke a mere ndị mmadụ je na-ekiri afoto onye asị na olu chọrọrọ ọnụ onye nze chọọ ka esikwe mmadụ na olu chọrọrọ ọnụ kere na olu chọrọrọ ọnụ na o kwuru ihe asịsị emela gịnị si ekwu na afọ wee tie onye ọ na-agba agbasara why iji gosi na ọzọ title in Igbo land abụrụ just ihe oriri esi nne eri o nwere spiritual connection. Onye kpatara na onye ọbụla chiri ọzọ works closer to the ya na igwe obodo na eze obodo na-eme gịnị na-alụ to bring peace, to bring life, to bring progress and so on. Ụmụnne nke aja m na-achụ maka mpụ n'ọkwa nke ọzọ nke Tochukwu Ifeanyị Chukwu na ụmụ ha na-abụ bụrụ ya ga-asọ Chineke pụrụ ihe niile nara ka anyị yọọ ayịyọ onye nwe anyị biko mee ka anyị nwee ọṅụ site n'ihe omimi dị n'oge Ista. Mee ka aja nke anyị ji obi anyị niile na-achụ mgbe niile nke na-amụ nwaanyị ọhụrụ wetara anyị aṅụrị ebe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu unu welite n'obi enu anyị ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi ọrụ dịla na nzọpụta anyị anyị ga-edobe oge niile o sebụrụ ụwa ma ọ kacha mkpa n'oge dị ugbu a ịgaghị mma n'ụzọ ka dị ebube mgbe Kristi onye bụ ngafere anyị bụzi eze chụọ aja n'ihi na ya onwe ya bụ ezi nwa atụrụ ekpochapụrụ njọ nke ụwa onye sitere n'ọnwụ nke ya dibịa ọnwụ nke anyị bịasikwa na mbilitere ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a ebe ọ bụ na aṅụrị nke ngafere jupụtara ebe niile ụwa dum na mmadụ niile na-egori ike niile nke igwe na nke ndị mmụọ ọma na-ekwu ukwu otito ka ebi ebi na-asị nsọ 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 osebụrụ ụwa Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụtara na ebube gị Hosana n'elu kasị elu ọ dị ngọzi wetara n'aha onye nwe anyị. Hosana n'elu kasị elu. Onye mgbe ọ kọtara ka eji na-ahụ nke o zuru aka were na-ewere ka ọ na-enye ekele na nwaanyị ya ụmụazị ya na-asị naranụ nke a rie na ya ọnụ niile nke a bụ ahụ m ka a ga-edurunye maka unu. Jọkwa ka o siri mgbe a rịchara nne ya si bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele bunyere ụmụazị ya na-asị naranụ nke ahụ ọrụ ya ọnụ niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọkwa ndị ọrụ dị ebi ebi a ga-agba anyị ihu na ndị mere ime mmadụ ka were gbaghara njọ ka na-emenụ nke a na ncheta nke m. Ihe omi nke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị ọdịmanụ wee ruo mgbe ị ga-abịa. Site na ya bụ Kristi na n'iso nakwa n'ime anyị dịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ebe nyekọrọ anyị iwu na-enye ndụ anyị abụrụ ndị eji nkụzi nke Chineke were zụọ ka anyị were nke m obi bee nna anyị nọ n'eluigwe. Ka otuto dịrị aha gị ka ọchịchị gị bịa ka e mee n'uche gị n'ụwa ị ga-esi eri ya n'eluigwe. Nyere anyị tata ndị nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị ga dịka anyị siri gbaghara ndị mehiere anyị na-ekwekwana ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Nyerịta na ịbụ na ekele nke udo na ịfụnanya nke Kristi
anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọka nke ụwa ha dị ngozi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke Dị nwenụ m etosiro m ka ịbata n'ime ụlọ m ma kwuo sọnsọ okwu a ga-agwọ mkpụrụ obi m. ebe a niile were dokwazi onwe anyị asọ were edo ihe ndị a ga-echi ọzọ asọ yọọ Chineke ka ike gbarata na mmiri ndị a ga-ejikwazi mmiri a mebi ike nke ekwensu n'ebe ọbụla ọ dị na ụdị ọbụla o si were dị kpere ime obi n'afa Chukwu na onye pụrụ ihe niile inwere anyị Jesu Kristi na site n'ike nke mmụọ nsọ etere m site na Chukwu dị ndụ site na Chukwu bụ ezi Chukwu site na Chukwu dị asọ na site na Chukwu kere maka ọdịmma nke mmadụ wee tie oke a na-agọzi gị Chineke pụrụ ihe niile nke ọ kwadoro a ga-eji na-azọpụta mmadụ were mee mmiri ka ọ bụrụ a ga-esite na anyị egosi ọlụ ebe dịgasị n'iche n'iche anyị na ya oge idola anyị mmiri asọ ka igosi ya sitere anyị ngosi gị ụzọ pụrụ iche ka ọ ga-abụ site na mmiri agosi ọlụ ebe gị ka ọ na-akwere na gị efesara mmiri a ka nwụcha na ịdị ọcha ka a napụta ya na ọ na-ere nke onye okwere site na Kristi onye nwe anyị ka mgbakọ nke nne na mmiri akpọtara anyị ike nke Chukwu n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ Amen. ka anyị yọọ ayịyọ okwu ihe ndị a bụ akara maka ọkwa dị ugwu nke ị na-ebugo ụmụ gị mkpucha na aka na okpu na owu na ihe ndị ọzọ anyị na-eche ihe ndị a n'iru ka ị gbanwee ha ka ọ ghara ịbụ okwu nkịtị ka ọ ghara ịbụ ihe eji eme kama ka ọ bụrụ ihe eji eto gị bụ Chineke were na-arụ ọrụ eji maka ya wee banye n'ọkwa anyị na ya oke ido ya asọ ọ bụghị sọsọ ka ọ bụrụ akara ejibigo n'ọkwa kama ka okwu aka gị wee chọọ ndị gị mma ka ọ bụrụ akara na-egosi ndị bụ Chineke n'ebe anọ ka ọ ga mgbe ọnwụ na-akwụkwasara okwu a iri ihe ndị a ka afọ ọnwa dịka ndị si n'aka were alụ ọrụ nchekwa ọrụ udo ọrụ ịdịkọ n'otu ya bụ ọrụ nke rapụrụ aka arụọ n'ụwa ekwela ka nwa nke njọ site n'akara a wee nwee ike n'ebe ụmụ gị nọ kama idosi ya azọ ka ọ bụrụ akara nke nchekwa ka nwa nke njọ ghara inwe ike n'ebe ha nọ Chineke dịka ikwere anyị na nkwa n'ikpeazụ ha nwesie ọṅụ n'ọkwa nke anyị na-ebuga ha na-abata n'ọkwa nke kacha ọkwa n'ala eze eluigwe a na-arịọ onye nwe anyị ekwela ka ha were ọkwa mee nganga ma o were kpasuo gị iwe ma ọ kpasu ihe ekere eke iwe kama were mee ka ha were onye nwe anyị na-akwalite nzukọ gị na-akwalite obodo na-akwalite ezinụlọ na-akwalite ụmụnna maka otuto nke gị ya na maka ọdịmma nke anyị site na Kristi onye nwe anyị Amen. nsọ Amen. nna anyị nọ n'eluigwe Ka otuto dịrị afa gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe dịka anyị si gbaghara ndị mehiere anyị ekwekwana ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Amen. ekene mmarụ ya Ijupụta na gracia usebụwa nọnyere gị Maria dị asọ nne nke Chukwu yọbara anyị bụ dị njọ ayịyọ kịta na amanye ọnwụ anyị. Amen. otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ Etu ọ dị na kịta na egbo niile n'ụwa ebe onye nwe anyị nọnyere unu manyekwa dịrị mmụọ gị Chukwu ji ike niile osisi echekwaba na-edu unu Nna
na nwa na mmụọ nsọ. Amen. Iso abụsị oge anyị naba n'udo. Ekene dịrị Chukwu. Na ndị nze na ọzọ nọ ebe a na ikwu na ibe nọ ebe a sị ka anyị kene ihu etu nke isi wee bịa wee were aja kachasị aja wee bido ọnọdụ a. Anyị wee na-asị na ụkwụ iji bịa dị mma mana nke ị ga-ana ga-eji na ka amanarị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Uto dị nụ Jesu. Authority. Star. One bottle, okay, we do all of them. One bottle, okay, we do all of them. Ladies and gentlemen, that's about that. I'm an busy man today. I witnessed the installation and induction of one single item, the Honorable Chief Divine Salone. Only one member can massage it. Okay. Then the sugar can afford it. You better know for it's a community. You said that you're the super original guy, so okay.
electrifying of the Nigerian government. Of April 2024. Now, the Chief Isaac Ezemamad Adione, ụmụ ya na-eji ọzọ taa. Na Isaac nọ ebe a kịta n'ụlọ. So n'ọnya ka m wetara ya ọjị a. O wee sị na ya na-enye m ikike m waa ọjị a n'afọ ya. So n'ọnya ka m ji jide ọjị a. Wee na-akpọkụ Chineke bi n'elu. Onye ọgọdọ ya na-akpụ n'ala. Wee na-asị ya ka ọ bịa n'ehihie a. Ụmụ Isaac na ụmụ ya na-echi ọzọ. Anyị wee na-akpọkụ Chineke wee na-asị ya ka ọ bịa nọnyere ha. Ọzọ nke a ha ga-echi n'ụbọchị nke taa. Ewerite aja
kachasị anya ekpere kachasị ekpere wee bido ya anyị wee na-asị na anyị tiri ụkwụ anyị na aka anyị na ekpere ahụ wee na-asị ka ị gbadata nọnyere ndị nze niile nọnyere ụmụaka chegidere echiche wee cheta na ha ya echi ọzọ anyị wee na-asị ka ị bịa gọzie ha n'afa Jizọs gọzie ha n'afa Jizọs. Eji m ọjị n'aka maka ndị na-ebugharị oche eji m ọjị n'aka maka ndị na-ebugharị oche so anyị wee na-asị Chineke ka ị bịa nọnyere anyị nọnyere ezinụlọ a na eze nwa mmadụ nke anyị nọ n'obi taa arụ esisiri ike anyị na-arịọ gị obodo anyị na-emechi ya na mgbede a ka o si n'ọhịa wee kunie n'afa Jizọs. Anyị wee na-asị ndị nze na ọzọ unu na-anya unu akwụkwọ unu si eru mma mma anyị wee na-asị ka Chineke were afọ ọmụ ya gọzie unu gọzie ezinụlọ anyị gọzie ndị ihe ọma na-adị mma n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko ndị nze na ọzọ ụbana ekele m unu ndị ụbana nwoke na nwaanyị were na-ekene ọrụ akwụ niile ekene m unu ndị gara abịa were na-ekene nke unu eji m ọjị n'aka anyị ma akpọpụ Chineke ebe ọ pụrụ iche ka ọ bịa nọnyere anyị n'ụbọchị taata o buru anyị ụzọ kpere anyị azụ chụọrọ anyị ajọ mmụọ chụọrọ anyị ajọ mmadụ nọnyere anyị ka emume nke anyị eme n'ụbọchị taata ka ọ gaa ọfụma n'afa Kraịst onye nwe anyị. Chineke eweta ihe anyị eji wee chio ọzọ gara amaka ọzọ nwanne na nwanne onye tabụlụ onye nwanne ndị na-echi ọzọ tata
Chineke ya edu unu ya ezeke ya nka ọ ya na-agaziri unu taata unu bata n'ọzọ ụbara ihe dị iche ya adị aga n'ihu ya adị ịfụanya ya adị udo ya adị wee na-asị na Isaac Adone eze nwa mmadụ anyị sọpụkwa ọrịa onye anyị nọbi eri anụ tata Chineke eme obere oge ọgbake usoro anyị kpagharịbakwa wee sị na ọ ya adị na anyị mma onye isi nzu ụbara ọ ya adịghị mma ize tata izu ụka ọzọ anyị ga-esekwa ọ bụ n'oge nke ọzọ wee na-agazisa ahịa ịbịa na ya nọ ọ yiri 120 ọzọ ụbara wee na-aga a na-enye anya ya na-atụtụ wee sị na ụbara ọ ya adịcha na anyị mma n'afa Jizọs Kraịst bụ onye onye nke ikwu abụ Ifeanyị Chukwu Adịone Chukwu Ifeanyị ndị nse n'ọzọ ụbana na-agwa unu dịka fada si wee gwa unu n'ụtụtụ na okwu a na-egubo unu bụ okwu aga n'iru n'eziokwu na ya idebe Chineke anya okwu a na-egubo unu bụ ịkwụba aka ọtọ okwu a na-egubo unu bụ ibi ezigbo ndụ fada onweghị nke o kwukwere ọtụtụ ka ọ kpatara ya ụlọ ọfụma anyị wee sorokwa n'okwu usoro ahụ wee na-agwa unu na tata a ga-akụnya bụ tank n'ọkụ unu mara amara ebe ọbụla unu jebere unu ga-eji eziokwu nke Chineke wee jebe ya ezi omume nke Chineke unu adụkwana n'ihe aghụghọ unu adụkwana n'ihe ka ịgbakọ ndị anyị bụ sọsọ ga ezi omume unu ga na-eji aga ekene m unu ya bụ ana m enye nnukwu nna anyị bụ nna nyere udo ikike pụrụ iche maka abụ ya tọrọ ụtọ ọ sị na abụ ọzọ ya chọrọ ịzanụ ya ya aza kịta anyị egori okwu kịta bụ ibe adị ka nwanne ibe adị ka nwanne Enughi ihe akọwara ịmara anyị ede aplikeshọn ọhụrụ na-ewe ego mmadụ ebe a na-apụja aka wee kwube n'ihe nso ebe ijide ọmụmadụ iji maka elekọnatị ga ya ahụ ewe ndị ajọ mmadụ ga wee na-abịa ịmara omume ahụ iji wee na-aga karịa ihe nke ibe onye adịghị aga bịara arịọ nyeri aka gbakọ na-akọ ụka ga ọmụma ọnya nọ na-aga ọgụ wee na-arịọ Chineke n'afa ka m gwee ugwu ọzọ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Oto na ihe Yesu Kristo uru kara Chukwu ịmara na-edeta aplikeshọn oge ị ga-akpọlitere akụrụ aka ahụ ekwute na ebe ego mmadụ enwere ịmara etu isi mere ka mee nke ka mma karịzịa anyị wee na-ekele Chukwu ọ ga-adụrụ mma n'afa Jizọs Kraịst wee na-ekpo ụkwụ ọzọ ekpo ụkwụ ọzọ wee gaa Chukwu anụ ekpo ụkwụ ọzọ n'afa Jizọs Kraịst bụ onye nwe ọnwụ na onye isi nze osisi ahụ etu echi aka nze ndị nze ndị Igbo na-agba na ọ nọ n'ọba aga na-ere ndị ọzọ kama n'ibe mere na Ikwere bụ onye nze Ikwere bụ nze na ọzọ
Ese
eze nwa mmadụ ikwere eze nwa mmadụ were ekele ọ dịghị mfe Sere ọzọ ụba na-ekele ebe unu rienu ya ṅụọnụ ya ụmụ anyị azụ anyị nwere na obi adama nke obi ụbara ihe anyị bịa tata ọbụ ọsọ na-ekpubere unu okwu n'isi unu ezue na nwoke unu amaghị ama na unu zuru ezu n'amị ma ama na polisi taa unu ezugo unu ya na-aga ọjị n'ezinụlọ a onye enweghị ego na-asa anyị chek ọ maghị onwe ede mpempe akwụkwọ ka ọ na-ede eru abịa na foto maka na abacha onye echi ha ọzọ ọ na-awa ọjị ọhụ mkpa ka ọ na-awa tata unu welie ọjị ọbụla ọjị ekpere ọbụla unu ji ọjị wee mee ọ ya emezu as far as unu dobezuru iwu ọzọ niile iwu anyị bụ ndị ọzọ ụbana ahịa ha ewe ihe mmadụ ahịa ha akụ asị ahịa ha ejekwu nke mmadụ anyị na-ebi ndụ dịka onye nwanyị si kuziri anyị dị nsọ anyị na-ebi ndụ na-asọ ihe anyị ji eyi white bụrụ etu a na omume anyị dị etu a ka nzọ ụkwụ anyị unu na-afụ ese engel ọ bụrụ white na oyi etu a ọ ya na ka anyị nọkwa a na-eji ọjọ ụtụtụ were akọ mmadụ anyị n'ụlọ egwu ihe anyị na-akọwa bụ ihe dị si na akwụkwọ ihe nke ọzọ bụ na unu n'anya zụba n'aha nwa ọnwụ anyị aha ajọ njọ anyị kuni ha enurukwa ha so anyị mgbaghị mgbe anyị dibe ha fụ ha anyị a na-ekwere ha egwu ma ọzọ ụbara nwere ntị ịfụ na last week uru gara chukwu bịa na-enyo ebe anyị na-echi ọzọ anyị wee gụgharị anya ọkpata orisi osere siga ọsị na onwere ego inwere ego ya echighị ọzọ ụbara ụbịa nke ọnwụ onwe onye ọ na-ewute ya bịa tụọ mmọnwụ ọkpata orisi osere siga ọsị na onwere ego inwere ego ya echighị ọzọ ụbara ụbịa ori nke mmadụ ịgaje eri nke ndị nze kwadosi ihe ọ na-atụtụ ha n'azụ mmagheri oburu rita ọhụrụ ụsaga ọbụ ịbata orisi osebe esiga ọsị na onwere ego inwere ego ya echighị ọzọ ụbana ụbịa nke ọnwụ na tata na-esoro gị anyị kwebere mmadụ ya tebe tata unu ezugo tozuo etozuo maka na ọdụ mirakụl izizi emelụ gekwanụ ntị mirakụl izizi emelụ mirakụl izizi emelụ ọ ndị nze na ọzọ ka emeghị and I can prove it ebe emere mmiri ọghọ mmanya ndị nze ka emeghie elu na-agba nkwụ unu mana ndị ikoro na-ebu ụzọ eje ihe ndị okoro eburu ha ụzọ wee ruo ebe ahụ obi efutezidi ihu n'ọhụụ ka nna eruo ha ebe ahụ wee jide mmanya niile wee ṅụchapụ jiri ihe niile richapụ oruzie mgbe ndị nze bịara iwe wee gba ndị nze ewee si ha na ana ewee dowe nne anyị dị asọ o wee mee mmiri ọghọrọ mmanya ọ bụrụ ka ha kpọkarịsịte eburi ebu ndị nze bụọdụ na onye nwe ya nke ahụ na-ebute tata anyị na-aṅụ ya ha nchapụta ihe dị n'akwụkwọ ndị ụbana dị okwu mana ndị ụgbọ kpata ekirika ji flag mọnde gara aga eji ha anyị
tata eji anyị akakwana nke ọzọ eji anyị ya erigbe ahụ n'onwe mgbe ọ dịba anyị ekwura obi ọcha nnabata n'otu nzere ọzọ ahụ baa tata unu gbaa anyị agbara m unu ka ndị mere emesi last week ọ dị nke 1 million nwa na-adị mma ka nne ya anyị asị unu nye anyị nwa orugoro tọrịs nye anyị ndị anya na obi ibe na-asụ ọ dịzikwa ekwu na anyị edenekata etu a nde wee kpọrọ ya na 1000 ọbọzụta ebe niile ka nna eje mana ihe arụghị ihe ụmụnne anyị wee na-asị ka ofu bịa nara mikrofon ka ezie anyị ozi my brother, 50,000. Also, this year we. Here microphone. Onye ka mụ na nwanne m nwoke maka na aha agụghị isi anụ n'ite were nabata ma anyị n'ihe anyị nyere unu unu elele nke ndị agha nọ n'ụlọ ịmara anyị nwere obi na-echi ọba ndị mmadụ ị nwere okwu nwee ego gbadobe maka iruka mụ na ya kpara ọgbụgba n'afọ mụ na ya na ụmụ anyị na-ezewa mmadụ 50,000 onweghị omena nnukwu moto sụọ nnukwu mmadụ apụta n'ime gbadobe ị nwere okwu nwee ego welu bichiti CEO nke a dị ka osiri ike mana ka a na-eje na o nwere ibe ka dị ya n'ụlọ onye ha emezie ọ ya enye anyị ụzọ ụba na-ekene ebe ụnụ ya daalụ Onye bute ọrịa ya gwọọ onwe. Onye bute ọrịa ya gwọọ onwe. Gonorrhea nwere ọrịa, gonorrhea nwere ọgwụ. Mgbe ị na-eje akwụkwọ ọrụ na họteelụ Ashawo. Injinia Rinza Batago representing Senator Yoruba. Chairman Select Committee on Petroleum Nursing. Member Select Committee on Army, Police, DSS. Member Select Committee on Natural Resources, I welcome you. Who is going to go? You go. It is a go. It is a go. This is how you blow. We are not going down. Let's go.
see His Excellency Chief Gozie Akpogoro, what did you go to know? Iroko, the billionaire president, President Southeast Market and Ornamental Traders Association, Iroko Pool, Iroko Fox, motorcycle engine of fuel. Oh no, he's the only one man in Nigeria there. He charges you 1 hour in your business. I'm a witness. I want you to know. You know for cars. God bless you. You know for blue. God bless you. You do the China. God bless you. Hey, you do good. Okay, now there we go. There we go. Before you know, no, every no need you and I feed you. I don't Chief, if you want to be strong, please. Powerful guys. Iroko tax. Amazing. The chairman and the director, Bernard Oil and Gas. God bless you for coming. Before you that and handsome. Chief Dependent Adeno. What will you make the president of the chief, Nazito Oil and Gas, is a member of the DAN. Big boys, no. Now, church, you got a church. I'm a quality here, Capacino. This is Capacino, big boy. I'm a Mariapa. Huh? Mama Mariapa. Wait, let's take it. The billionaire pharmacist. I salute you. One of the founding fathers of SSK. We don't come on there. We don't come on there. It's a body man. Open capital. Evangelist, again, in Chukwukoye. What does it go on now? Ladies and gentlemen, now the humble arrival of the great Chinenyako, great soul for people. I salute your humble arrival. Ezino Mado. No, Chinenyako. Dr. Sir, Ifeanyi Chukwu Chris Adiode, Ibe Urukara Chukwu, President, Abe Chris Bro, Hydrofilter Systems Limited, Hydrofilter Nigeria, Saka Special Quality, I am a going to real estate, freight, maritime, real estate, roofing systems, automotive repairs. Only buy another.
System without that was it was on. When I had that was it on that Ladies and gentlemen, permit me again to welcome the humble arrival of St. Anthony Mbajekwe, the great Nicola from North. Ladies and gentlemen, I welcome the humble arrival of the police station of Ruku. Hi Chief. Give it to you. Obi Walego. No much. I can again. No. God bless you. Thank you for coming. Oh, I am member of our Ruku Pillars Association. God bless you. God bless you. Thank you so much. Naja has arrived. Democratically elected Vice President of the Regulatory Association Club. Tomino Mototraka. I'm on you. I don't know, man. My name is Joe. Banka video can never. My name is Sepaite. Gayane Tugi. Where you can, Chief? Onye you can. I feel massive. Huh?
oye si lo ka nwa obodi ka nyame buta nwa. Oh. Oh no, no. Give me the money. I ain't gonna give you. No. This is apostle. Get back to me. Oh, no, Amsterdam. Hello.
before that, we just go first from Nigeria. See for no to go on the whole and our own. The pioneer of the group. Oh, Papa, we to go on. That's what you for more. My Jesus. Yeah, I know this. You know, we'll go with you. Yeah, Nata. You will now reach your boss. Oh, the God. The God will never fuck. I'm not on the fuck. I don't know about your fuck because I can't do that. Oh, yeah. Oh, yeah. Oh, yeah. I don't know about your sex. I'm doing your fuck because I can't do that. Don't talk about them. Anyway, come manage here. Come manage here. I'm a better. It's not even a better. Chief Police is a friend. Open your windows and continue water. I could go over teaching. We make us a line of power. Someone will go for something. CCTV, the Billionaire Media Officer. Most particular, most commercial, most motivations. Responding to the units and aspirations of modern Nigeria. CCTV. Responding to the units and aspirations of modern Nigerians. CCTV. The one and only media. CCTV has been waking up to every requirement irrespective of destination. God bless you. Number 1, Chief Doctor Sylvester Sylvester Ọwọ́ sísọ. Ikekike náà kejì President Celestine Pharmaceutical Limited. Ojú náà náà gbọ́dọ̀ tó náà ní mma. Ikekike náà wú yẹn. Member Okija Royal Cabinet. Okija eyi. Ikekike. Chief Executive Runel Babatako. Exclusive distributor Dangote Ibeto and Boss Cement. The people material is here. Runel Ventures. Runel Ventures Investment Limited. The boss. I welcome you, sir. The boss. Ladies and gentlemen, permit me to welcome the humble arrival of the great watching and mellow member of the Pillars Association. I salute you. Name Honorable Chief Ifeanyi Chukwu, the great MC, Global Giant. I salute your humble arrival. God bless you for coming. Are you okay, dear? Are you comfortable? Virtuous investments. Abacha Batago, the Prince of Integer. Monday Chief Michael Wakaro. You there? Abacha, hey! His Excellency, Chief Professor Ambassador Levy, Sunday Ezogo, ANC FSI, I welcome you. I don't know. Morris International Products, I welcome you. Tigo, Yavano. I salute your humble arrival. God bless you for coming. God bless you. His Royal Highness Igwebi Banugu, JPOFR, is almost
Shipping Limited. It's almost an before the Simmenyako. Ubebenaja. God bless you. God bless you. God bless you. My baby. Ụmụnna Orukana Chukwu anyị bịa ka ikpe homage etukwesị ka ọ sị dị nwanne enwe wee dị ọ bụ na ị na-anya efu mmụọ akpụ wee na-eso nke a bụzikwa efi ije eyes nke a bụ mmụọ ụmụnna ha sị ka abịa pay homage na-eto esi eme allow the band to flow. God bless you. I na-ekele unu Honorable Chief Pato I kenele ezimwa dione I kenele. Thank you very much for this wonderful gift. Aswaju, the message you sent to heaven through smoke is already there. The message you sent to heaven, you sent through smoke, is already in heaven. Thank you so much. May the Lord replenish your pocket a millionfold. I look forward to receiving your call for a job. Not to a job, but jobs of the village community. The great Udo, men of the Shama, our community in Lagos, Honorable Chief Emmanuel Okafor, the great Akajuko, Abaron Mares, Gorayama Mechuso, the men Akajuko in there. I see them now. God bless you for coming. God bless you. I can have another time. Udo, I come maybe. Udo. Hey, ladies and gentlemen, permit me to welcome the Honorable Chief Selected Nenezi Wamu Nokobi Ọ̀gbani Ìpẹ́lẹ́ Ọ̀gbani Ìpẹ́lẹ́ Ọ̀gbani Ìpẹ́lẹ́ I say it now. God bless you for coming. No. Chief Frank America Supermega. Amalagana Azali, President of City Hotels. Nana Mata, Amalagana, Yabala Majesty, Ibetoko, and everything. Where's Ego Nabad? You don't come up with all them. I salute you. Sema, Mezani King Transport Limited. She does what I said before.
Amen. Hey, come on, get out. Representing Senator Yoruba, Local Capital, Udosoma, Oyerikan Newi, Oyerikan Newi, Oyerikan Nibolande, Nipulonia, Ogono, Oyen and Ben over Korea and the house, heavy at the back, I should get that. Okay, Capital. The warehouse, Ebe is on a factory. Where are you going to know? Where are you going to know? Small, very much. I don't know the name of Susan, one of them. I don't know the name of Susan, one of them. He is a mother of them. Where are you going to know? Wherever you are.
Just a little flow from the band out there. Just take your lane for it. I want to surrender the microphone. Inakwazia kama yani na umono okungwali boy katienti iluzia buloa onyo mebezi na nigo okungwali boy katienti jebo iluzia wolo na mwanne mebe onyo mebezi na nigo Blood of from different biological parents. Blood and flesh. Smell. One day going to oil and gas. Champion, the lion is here. Also, Oxygen president, oxygen, bull, cat, kangaroo, zebra, lion, cheetah, tiger, all Iroko.
this one, I don't know what's water. So Sunny is here tonight. I need me to welcome the humble arrival of the great one, Obatifa Ade, Honorable Mrs. Uche Chukwu of his year. Esibo Mmadu, Nemi Kawuke Nade, Senator Senator, and the Dodo. God bless you. That's what I need. Women are not my one. Women are not the women. That's the one that's only bless. Oh, God bless you. I was going to the water. You remember the water? What's the name in the air? Connecting. Kamala fucking on you. Kamaya made your ever no think at all. One night, work at my line to no more. So I and I go where I miss where the guy said, and I make education and no more. So if any guy, what about so I can achieve. Was over now, on your banana. Yes, on those over banana, at least also banana. I saw Ozani, you were a Uluaba. I Uluaba lady because I'm a fed in India. So, if I did teacher, so on our walls, on our walls, oh, you went so we began also banana. Oh, yeah, maybe so Ghana. So also Banama Marine. I neck and Kanachuku. 1 year walking the Chilos of Tata. I say now, Kujana, Yamakalin teacher. Can't get to be on the Luakan of Bana. I'm on you. It's all logistics. God bless you. It's a good man. If I'm not total, you better show. We don't remember as almost on your Talabia. On your Talabia. On your Talabia. Oh, thank you, God. On your Talabia. Oh, thank you, God. I call you. All the other than I go to million today. What is our deliberate? See the guy see hotel. Huh? When you try out just a 1 to 1. I have to done it. We are brothers keep on at the end of my rose and go. That's a lucky number of my winter. I feel no hurry left from my Gemana to Bombo. Said Anthony. In our baby, in our Muamu, a man of force. See the memories. Follow the parole. The billionaire. When you talk for the
confidence. Uzo confidence. Come back. Alaji. Come back. Today come back. Come back. Ozaga. Come back. There's our guy. There's our guy. I know can I get. Come on, forget on you. By the grace of God, I'm Kefan is to be watching a one of the blood. Kamali imagine I don't know be you can achieve no person that. Can achieve fat all of what come on. I'm telling you so. No boy and new. You got to watch out by where we are. We're going to Lagos. Yeah, we're not in new. When they make it, you're going to Lagos now walk my own. So I can't open a man or whatever. Because I have with this year. I have with you. You witness FNM. Original. After Quali or Chair. I have a question comment. Okay. I see Kamalo each going also. Also getting kitchen, you see. Watching a ball of the group. Watching a ball of. So I think I'm going to get that on the cheek. You got to go to the look at you. I call to you. Got to go. I'm going to take the face. I assume none or Ruku. Double chief, I salute you. Mother, come here. Then you go to Igwe. Ebele Chukuzalanda Roko. Abo Gida Roko. I Nekenegi. I know son of no. Honorable Chief Kalisto Sudo Chuku. God bless you for coming. No. Because I would take his photograph for 900 Josie. But the Bela Igwe Gama. Because 900 Josie. Please, see a liar kind of VIP and inside. Igwe and the cabinet here no labor please. I'm in the Chicos here. Goodbye. Almost all my Timano. God bless you. Simon. Powerful Simon. Odoraf. Everybody is expected to stay from the ahead. Yes, thank them for coming closer. Even the media officers. Yeah, guys. CCTV. Kile ni media officer. Zakati ya Corona. Akulu media officer. Akulu media officer. You are winning with the hectic. What's your goal? What's your basic I wonder why everybody wants to come and stay. Bargains. Because they like welcome you, Subis. Because it's a good law. You can't do that. Because I am one of you. Abula Bansa Subis welcome you. Bansas, when you violate here, use me as example. God has married. What's in a mellow Abatago? Safari Mosa. Oh, what's in a mellow? JPY. How much is money? Ega Begone. Ega Begone. Then JPY.
Okoyezi, one bottle. There is no excuse. Sorry. Open your door. Open your door. Open your door. Open your door. Oziboto, mega money. Senti Sochi. Ozibo, mega money. Ozibo, mega money. Igwe chukwu nyere amamife, igwe chukwu nyere ọgụgụ isi. Woman, pocket, get them. Nobody will ever control you. If you go to justice, let go of you. When you get money, you need to every now and then, I'm going to look at you. It took Safia. The Konya is sent to you. They got on a throne. Or 75 years. Tizera Honeyana. If you have 150, 180. 20 Igwe na anya nwa nwoke a ji maka ya nọ n'ofe Chukwu adịwena lee ya nwa wee ezigbo mmadụ igwe onye ọrụ chọrọ okwu chọrọ m okwu ofufe ọtụkọ nwere jụọnụ nke fọtọ nwere ya wụ na o nwere ike ife onye ihe na-esiri ike gara inyere ya aka kama o buru ọnụ rizin bụ na ụwa mbụ agụụ gwuru ya n'ụwa mbụ so ọ pụtara ka wee kwuo na onye ọrụ ibe ya siri ike na enyere ya aka tụọ dị uru ka Chukwu ti akpọzi n'egwu tiri Chukwu Chigwe ọ bụrụ eziokwu ndị nze na-etu esi ebe ọ bụrụ igwe nọrọ ebe a na-eme na-amanye elu mana nwere onye ga-echukwu fa onye Chukwu anyị na-afọ anya ugwu jee ruo n'igwe asaa anyị ga-awakwazi anyị wee gara n'ịka nwa ọfụ n'ọzọ anyị ara ya na yit. Ya, kapitano. So you babo ya ngale du edu. So no babo du babo. Ni ya ba, ni kere ya ba mbuto. Dilo ye ko na ka. Afu ni o ye ka chi mo na. Semana jem. Yebe ni apaka se aho. Kuno ye na me ni ba. Oh God. Semana na ba na ma ba. DJ Metabe. Abe ya ye. Yebe. Ama ki gori. Ama ki gori. E bu ko. Ama ki wele kana. Isso foi o que ana gozo. Agora eu não abro não. Faço por um pouquinho. Só uma vez. This is DJ the too much. I
ga ba club aba cha ko na Saturday Sunday na yi Sunday ni ka ko ba yi ni ayi na ko mo se so obo ni no ko ba wo je bi ni le je ni me travel ni le ja ya ipa na sabaya ko ego ko mo se so ayi wo le je we JPY wo sisi ka mo ta ya bra ni bi ze na William I love that in this how much is money? Money. Billion or nothing? Now you know. Yappy, watch it, Amelo. How much is money? I don't who's the equal to 20,000? Hey,
Yeah.
May your days be long. I say the Lord. That is our honor to representing the Greek chamber. Representing the Greek chamber. God bless there's no two ways about that. Let's continue from where we started. Let's go there. We'll send the rest of the magic.
Assist April 2024. Yes, I don't know and I say hi to Ivanya today. Ana mose Urukalachu Tata Ochigo Ikwere Urukalachu Ulogu Oke Mwadi Oke Mwawu Ikere Mwatata Kurejenyi Mwadu Ye Meta Mwe Wazi Nile Mele Eba Ndi Millionaires Wala Millionaires Biano Wakati Mwene Omonye Yewa Kwa Yewa Chuku Yewa Tengi Urukalachu Mwako Fresh I can't say over the Saba. Never need a what's that for the name? Shut down. Takala was shut down. They never like a shut down. What I never. When you see you, I'm going to put in a never. It's a million never. I'm a last step in a never. Why you get the right?